Akwụkwọ Jenesis isi nke 13. Abram wee si n'Ijipt rịgoo, ya onwe ya na nwunye ya na ihe niile o nwere, na Lọt tinyere ya ruo Negeb. Abram bụkwa ọgaranya nke ukwuu n'anụ ụlọ na ọlaọcha na ọlaedo. O si na Negeb jee na mbuli ije ya wee ruo Betel, ruo ebe ahụ ebe ụlọikwuu ya dịrị site na mmalite, n'etiti Betel na Ai, ruo ọnọdụ nke ebe ịchụ aja ahụ nke o mererị n'ebe ahụ na mbụ. Abram wee kpọkuo aha Jehova n'ebe ahụ. Ọzọkwa, Lọt, onye ya na Abram na-ayịkọ jee, o nwere igwe ewu na atụrụ na igwe ehi na ọtụtụ ụlọ ikwuu. Ala ahụ anagideghị ha ibikọ n'otu, n'ihi na akụ ha riri nne, ha apụghịkwa ibikọ n'otu. Ise okwu wee dị n'etiti ndị ọzụzụ anụ ụlọ Abram na ndị ọzụzụ anụ ụlọ Lọt. Ndị Kenan na ndị Perizaịt na-ebikwa n'ala ahụ mgbe ahụ. Abram wee sị Lọt, Biko, ka ise okwu ghara ịdị n'etiti mụ na gị, na n'etiti ndị ọzụzụ anụ ụlọ nke m na ndị ọzụzụ anụ ụlọ nke gị, n'ihi na nwanne ka anyị bụ. Ala nke a ọ dịghị n'ihu gị? Biko, kewapụ onwe gị n'ahụ m. Ọ bụrụ aka ekpe, ka m jeekwa n'aka nri, ma ọ bụrụ aka nri, m ga-ejekwa n'aka ekpe. Lọt wee welie anya ya abụọ hụ gburugburu ala niile nke Jọdan, na ala ahụ niile bụ ala mmiri na-ede nke ọma, tupu Jehova ebibie Sọdọm na Gọmọra, dị ka ubi Jehova a gbara ogige, dị ka ala Ijipt mgbe ị na-eje Zoa. Lọt wee họpụtara onwe ya gburugburu ala niile nke Jọdan. Lọt wee bulie ije jee n'ihu anyanwụ, ha wee kewapụ onwe ha otu a n'ahụ nwanne ya. Abram biriri n'ala Kenan, ma Lọt biri n'obodo nke gburugburu ala ahụ, họpụ ụlọ ikwu ya jeruo Sọdọm. Ma ndị Sọdọm bụ ndị ọjọọ na ndị mmehie megide Jehova nke ukwuu. Ma Jehova sịrị Abram, mgbe Lọt kewapụsịrị onwe ya n'ebe ọ nọ, Biko welie anya gị abụọ si n'ọnọdụ a ebe gị onwe gị nọ lee anya n'ugwu na na ndịda na n'ihu anyanwụ na n'ọdịda anyanwụ. N'ihi na ala nke a niile nke gị onwe gị na-ahụ anya, gị ka m ga-enye ya, nyekwa mkpụrụ gị ruo mgbe ebighị ebi. M ga-emekwa ka mkpụrụ gị dị ka aja nke ala, ya bụ na ọ bụrụ na mmadụ pụrụ ịgụta aja nke ala, a ga-agụtakwa mkpụrụ gị. Bilie, jegharịa n'ala nke a n'ogologo ya na n'obosara ya, n'ihi na gị ka m ga-enye ya. Abram wee họpụ ụlọ ikwu ya, bịa biri n'etiti osisi terebint nke Mamre, nke dị n'ime Hebrọn. O wuoro Jehova ebe ịchụàjà n'ebe ahụ.